Levitikọs isiokwu nke 5. Mgbe mmadụ ga-emehie site n'ịnụ olu ọgbụgba iyi, mgbe ya onwe ya bụ onye ama, ma ọ bụ na ọ hụwo ma ọ bụ na ọ mawo, ọ bụrụ na o gosighị ya, ọ ga-ebukwa ajọ omume ya. Ma ọ bụ mgbe mmadụ ga-emetụ ihe ọbụla rụrụ arụ, ma ọ bụ ozu anụ ọhịa rụrụ arụ, ma ọ bụ ozu anụ ụlọ rụrụ arụ, ma ọ bụ ozu ihe na-enupụta nke rụrụ arụ, ma ezonarịrị ya onwe ya ewee rụkwa arụ, ikpe ga-amakwa ya. Ma ọ bụ mgbe ọ ga-emetụ ihe rụrụ arụ nke mmadụ, ọbụna ihe ọbụla nke ya rụrụ arụ nke eji merụ ya, ma ezonarịrị ya, mgbe ya onwe ya maara, ikpe ga-amakwa ya. Ma ọ bụ mgbe mmadụ ga-aṅụ iyi, na-ewere egbugbere ọnụ ya kwuo okwu efu ime ihe ọjọọ ma ọ bụ ime ezi ihe, ọbụna okwu efu ọbụla mmadụ na-ekwu n'ịṅụ iyi, ma ezonarịrị ya, mgbe ya onwe ya maara, ikpe ga-amakwa ya banyere otu n'ime ihe ndị a. Ọ ga-erukwa mgbe ikpe mara ya banyere otu n'ime ihe ndị a, na ọ ga-ekwupụta ihe ahụ nke o mehieworo mmehie banyere ya. Ọ ga-ewetakwara Jehova àjà ikpe ọmụma ya banyere mmehie ya nke o mehieworo, bụ nne nke si n'igwe ewu na atụrụ pụta, nwa atụrụ ma ọ bụ nwa ewu, ka ọ bụrụ àjà mmehie. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya ahụ. Ma ọ bụrụ na aka ya erughị ihe ga-ezo nwa atụrụ, ọ ga-ewetakwara Jehova àjà ikpe ọmụma ya banyere mmehie nke o mehieworo, bụ nduru abụọ ma ọ bụ ụmụ kpalakwukwu abụọ. Otu ka ọ bụrụ àjà mmehie, ibe ya ka ọ bụrụ àjà nsure ọkụ. Ọ ga-achịtara ha onye nchụàjà. Onye nchụàjà ga-eburu ụzọ weta nsọ nke dịịrị àjà mmehie. Ọ ga-atụbipụ isi ya site n'olu ya, ma ọ gaghị ekewa ya. Ọ ga-efesa ụfọdụ n'ime ọbara àjà mmehie ahụ n'elu akụkụ ebe ịchụ àjà, ma nke fọdụrụ n'ime ọbara ka a ga-agbasa na ntọala ebe ịchụ àjà mmehie ka ọ bụ. Ọ ga-eme nke abụọ ka ọ bụrụ àjà nsure ọkụ dịka ikpe ahụ si dị. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya ahụ nke o mehieworo. A ga-agbagharakwa ya. Ma ọ bụrụ na aka ya erughị na nduru abụọ ma ọ bụ n'ụmụ kpalakwukwu abụọ, ọ ga-ewetakwa onyinye ya iji bịaru nso banyere mmehie nke o mehieworo, bụ 1/10 n'ụzọ iri nke efa ụtụ ọka flawa, ka ọ bụrụ àjà mmehie. Ọ gaghị atụkwasị ya mmanụ. Ọ gaghị etinyekwa frankincense n'elu ya, n'ihi na àjà mmehie ka ọ bụ. Ọ ga-ewetakwara ya onye nchụàjà. Onye nchụàjà ga-ewejukwa mweju aka ya site na ya ịbụ ihe ncheta ya. Ọ ga-esurekwa ya ọkụ, ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe ịchụ àjà, n'elu àjà ọkụ nke Jehova. Àjà mmehie ka ọ bụ. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie ya ahụ nke o mehieworo n'otu n'ime ihe ndị a. A ga-agbagharakwa ya, ma nke fọdụrụ ga-abụ ihe onye nchụàjà nwere dịka onyinye ịnata iru ọma ahụ. Jehova wee gwa Mozis okwu sị, mgbe mmadụ ga-emekpu ihe mmekpu, mehie n'amaghị ama megide ihe nsọ niile nke Jehova, ọ ga-ewetakwara Jehova àjà ikpe ọmụma ya, bụ ebulu zuru oke si n'igwe ewu na atụrụ pụta, dịka oruru ọnụ gị si dị n'ọla ọcha shekel, dịka shekel nke ebe nsọ ahụ si dị, ka ọ bụrụ àjà ikpe ọmụma. Ma ihe nke o mehieworo megide ihe nsọ ahụ, ọ ga-akwụghachi ya. Ọ ga-atụkwasịkwa 1/5 n'ụzọ ise n'elu ya, nye ya onye nchụàjà.
onye nchụàjà ga-ewere ebulu àjà ikpe ọmụma kpuchiere ya mmehie ya. A ga-agbagharakwa ya. Ma ọ bụrụ sị na mmadụ emehie mee ihe megide otu n'ime ihe niile Jehova nyere n'iwu banyere ihe a na-agaghị eme, ọ bụ ezie na ọ maghị, ma ikpe mara ya, ọ ga-ebukwa ajọ omume ya. Ọ ga-ewetakwara onye nchụàjà ebulu zuru oke si n'igwe ewu na atụrụ pụta, dịka oruru ọnụ gị si dị, ka ọ bụrụ àjà ikpe ọmụma. Onye nchụàjà ga-ekpuchikwara ya mmehie banyere ihe o mere n'amaghị ama, ma ya onwe ya amaghị ya. A ga-agbagharakwa ya. Àjà ikpe ọmụma ka ọ bụ. Ikpe mara ya n'ezie n'iru Jehova.